nke echiri na zere. Nkụzi mbụ ife ga-enyere gị aka inwe ike wee ghọta onwe gị, nwekwa ike wee ghọta ebe enyemaka ga-esi wee bịarụ gị ife wee dịrị gị na mma. Maka na ife na-emezi n'ụwa a, ị ga-afụ nwoke ọ na-ebe na ife na-esiri ya ike, ịfụ nwaanyị ọ na-ebe na ihe na-esiri ya ike, mana ikpe aka n'ọnụ sị gị na ọ ma Jizọs. You know Jesus but you don't know your father. Mana ije ịchọba ọrụ, ịchọba onye ịma maọbụ onye ma mmadụ, onye ma onye ịma nke ga-enwe ike inweta nwoke ọrụ ahụ, ihe ejewezi jee direct ebe ahụ je chọta ọrụ ahụ, mana ihe esi n'aka onye ma mmadụ wee jebe. Onwebeghị ihe a kụziri gị, asị gị na ihe nna nna ha metere arụ, mana ị na-ayọ Chukwu ka o nyere gị aka. Mgbe a jụziri gị onye bụ Jizọs, ibunye Baịbụl. Achọrọ nke ịma na nne na nna gị bụ nna ha ndị ị na-afụ ha, maka na ọ hapụ nne na nna gị afụ nna ha efu nna ha efu ka o si wee rute gị aka. Nnọọ ha bụ ndị ha na Chukwu kparịtara ụka, na ndị ojii bụ ndị ize ekere n'ụwa, ndị nna ha bụ ndị ị ga-abụ ikperu na chi gị, mmụọ nsọ gị wee pịwa wee nwee ike wee nyere gị aka warụ gị ụzọ ife adụrụ gị mma. Onye ịmalụ amanyenwuru gị aka. Ajụọ onye bụ Jizọs, ibunye Baịbụl na Mary bụ nne ya, na mmụọ nsọ tụwakwara ime, ikwete. Ma Josef bụ nna ya, ikwete. Ọ bụla ara na-agba ya. Ịkakwa ime ị na-akwụkwọ ndị mmadụ na nne gị na mmụọ nsọ tụgharị ya ime na ọgwụgwọ nna ya. Unu ahụtabeghị chee echiche banyere ndụ unu, banyere ihe na-eme n'akụkụ unu, banyere ife ụwa anụnwa Chukwu ekesịa n'ife niile dị n'ụwa a, were ebe na-akụziri anyị ihe. Mgbe o nwere ife ị gụtara, ife eji wee na-aga skuul na-agụ akwụkwọ bụ ọ bụrụ na ife ihe iche echi banyere ihe a. Abịazịa na-afụzi ndị aga skuul, akazịa ndị nwa ga skuul wee mara ife ndị ọcha mere unu na ọdụ ka ije na kọt, akwụwa onye ọcha kwụwa nna gị, asị nke onye nwere ike ịzọpụta gị, esi na onye ọcha, onye ma maka ya, onye amaghị onye ewu, ọma ka isi wee bi, ọma ka isi wee biri, ọmaghị onye ewu chacha na onye ga-enyere gị aka, na nna gị ya enyere gị aka. Ka o si were ka enyemaka ya bịarụ gị. Chee na echiche ma na Baịbụl anyị fụrụ na ọdụ ka mkpaka na-ekwere eyi wee welu mkpụrụ ọka tiri ya, ojizie ka o jiri ọka ahụ mkpaka na aha ama ya, o nwere ebe ọ ga-ejizi again, ife niile ahụ ekpuchie ya iru, ọ nọrọ ofu ebe. Ọ ihe Baịbụl dị n'ebe ndị Afrịka nọ. Ndị ọcha wetara Baịbụl wee wetara ndị Afrịka Baịbụl. Ihe Baịbụl bụ n'ebe ndị Afrịka nọ. Ndị ọcha wetara Baịbụl wee were konfuzu tinye ụmụ okwu dị agha nke ọ ga-abịa ego iche na-ezu n'ikwute na-ezu okwu. Once ịbanyere n'ime, ndị ọzọ niile kwuziri ebe a bụ dimentin ekpuchie gị anya, ị ga-ama ka isi ejezi, ị ga-ama ka isi n'anya. Ndị Igbo si na onye amara ebe mmiri si wee bido mabịa amamakwa ebe ọ kwụsịrị. Ọ bụrụ na ị na-esonyere m ọfụ, gaa tụrụ ihe niile m kụziri ka ị ga-esi ya na ị ga-amụta ihe na ya. Chiakwa ka ndị ọzọ mụtakwa ihe. Like ya, chia, nyerekwa ndị ọzọ aka, maka ka ị na-enyere ndị ọzọ ka ị na-enyere onwe gị aka. Ka m na-akụziri unu, nye m na-akụziri unu ihe ndị a niile n'onwe m ka m na-enyere aka. Ka ịghọta na o nwere ebe isi, na o nwere mmụọ nsọ gị wee bịa ụwa. Nọ na agbụrụ ojii ka isi wee bịa ụwa, n'isi ọ na agbụrụ ndị ọcha. Nọ na agbụrụ gị, mgbe ịsọpụrụ nne na nna gị, ife adịrị gị mma. Na ọ bụrụ na ịsọpụrụ nne na nna gị, onye ezi ama nyere gị aka, onye ezi ama nsọpụrụ gị. Ịma na-eme expect ka onye ọcha sevuo gị ebe nna gị nọ ya. Onye ọcha amaghị onye ewu, mana nna gị ma onye ewu. Chee na echiche ọfụma. Ndị ihe na-egbu mmadụ na-abụ n'ụka ka ha na
wee na-egbusisi onye fụ onye na-aga n'iru egbusisi egbuo ya ka ọ ghara ịgazi n'iru, na-anara ndị mmadụ ife ha nwere n'ike wee were ụka wee na-ekpuchi. Mana oge mgbe gboo omenala ime ife adụlọ mma na-egbuo gị, omenala egbuo gị. Ị ga-afụ ndị mmadụ ewere a na-eme arụ wee Jizọs na-aṅụ iyi, mana ị gaghị ewere ọfọ nna gị wee ṅụọ iyi. Iwere ọfọ nna gị na-eme arụ were ọfọ nna gị ṅụọ iyi, ị nwụọ. A sị gị na ọ bụrụ na ikpugbuo mmadụ mebisie ife mmadụ gị jee n'ụlọ ụka yọọ mgbaghara na a ga-agbaghara gị. Mana ije n'obodo ndị ọcha ka ije prishie rise ndị a wetakwara ụlọ ụka ahụ gbusisie nna gị wee were ụka wee kpuchie gị anya, icheze ka iche prishie ha maka nna gị, maka nna ha ahụ ha wetara unu wee dipọtụwa gị. Iji bụ onwe gị ajụjụ ma ọ chee echiche banyere ya. Ọkwa ndị Afrịka na-eme onwe ha, ọkwa anyị nwe na-eme onwe anyị mere na Afrịka ka dụpọ otu anyị si wee dụpọ na mgbe anyị bidoro ghọtawa onwe anyị ife adịrị anyị mma. The highest thing ndị ọcha mere ndị Afrịka bụ isi anyị na o nwere ebe ka ụwa mma, na o nwere ebe wee n'iwe nwe ebe bụ ọkụ mmụọ. Ị nọrọ ị ma na mgbe ị na-ata afụ n'ụwa bụ ọkụ mmụọ ka ị nọ, mgbe ife na-agara ụwa ọfụma bụ n'igwe. Ọ bụ nye mere ndị pastọ ji wee aghọtakwa ife dị na ife Baịbụl ahụ wee na-arazi unu nkunu wee na-ebi ndụ ife a na-agara ha ọfụma. Inweta nwanna dị ihe eji wee rijuo afọ zụọ ụmụ gị, iwere ya nye ndị pastọ ha were na-ego ụgbọelu, na-ego bulletproof cars, na-achị polisi aka na agbụ wee were stika nye gị si gị dobere ọ ga na-echekwa gị. Ọnwụ bi oburu ụka ọkọ iju bụ onwe gị ajụjụ na-atụsasị ihe a na-akụzi ka onye ndị ọzọ, ka onye ọbụla mmadụ na o nwere mmụọ si wee bịa ụwa, na onye ọbụla nwere chi nwere uchi nwere onyinye o ji wee bịa ụwa. Ghọta nna gị ma na nne na nna gị na-afọ ya bụ nna gị ahụ, nna ha ahụ, na ọha bụ ndị gara ikpere ife adịrị gị na mma.